ya zere Igbo mụrụ nze m ọzọ ekele m ụnụ nke ọ bụla onye chiri ya zere ụnụ ahụranụ na dịka anyị nọkwa na-ekwu anyị agaghị ewepụ ọnụ n'okwu anyị na-ekwu gịnị bụ okwu ahụ bụ na ndị Igbo ga-alọtawa ụlọ asị ebe nwata na-ebe akwa na-arụ aka ma ọ bụ na ikwu nne ya nọ ebe a ikwu nne ya nọ ya ụnụ ahụ onye onyonyo a unu ga na-ahụ ugbu a asị na ọ bụ otu n'ime ahịa nọ na Lagos mala amachama ahịa Lagos mala boko mala gịnị esi iligwe ya. All the whole Mandalas market has been sealed. The state government of Lagos has sealed all the whole Mandalas market. All the whole building, all the whole plazas have been sealed. Today, the 25th of January, 2024. You have one out of many that will also be sealed. In my hand, we have also ndị Igbo indirectly na Lagos and other places. Forest na nwe headache ya. Forest na ndị Igbo na-aga arụ ụlọ ebe ha na-ekwesịghị ịrụ. Anya ukwu akwakwa ha na ebe a ga-demolish ha eshi ọnwụ ka arụ ọrụ na-echa dọkwa demolish. O nwere ike bụrụ eziokwu. Ụfọdụ sịkwa na ọ bụ mmegbu a na-emegbu ndị Igbo. Nke ọ bụla i kwuru etere ụgba etere azụ biko ana m arịọ gị dịka onye Igbo ka anyị gaa mejito n'ala Igbo. Ala Igbo na-ebe akwa. Ndị nna nna anyị ha buru anyị ụzọ gba ọsọ wee gabiga na-ewe iwe na ihe ha ji wee lụọ ọgụ lụọ agha n'oge mbụ na-ahụbeghị ya. Ọ gịnị nwere onwe ndị Igbo. Mgbe anyị na-ekwu okwu nwere onwe ndị Igbo ọ nweghị ka ga-ata lụwa ọgụ kwafusiwa ọbara nke kwafuru akwafu ezuola. Gịnị ka anyị ga-eme? Eji anyị n'ọnụ astrangulate anyị economically and otherwise. Let us build our economy by building ala Igbo. Ka anyị lọta n'ụlọ bemezi ala Igbo. Onye mere ji wee mepee ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ udo na ịhụnanya edozi ala Igbo Development Union ọha mere ji wee hibe ọgbakọ a. Ọ na-agakwa n'ike n'ike agbanyeghị imposters ndị hụrụ television daha jakịrị na-eme na-anapụchi ụmụ Igbo ego lekwe dia logo ebe a. Ọ gị dị very careful ka ha hapụ iri gị mugu. Nke ọ bụla nwere original a na-enwe fake. Igbo ruo my brainchild ọhụhụ ụzọ anyị hụrụ. Biko na-arịọ gị soro peji a na like peji a, share this video, hụ na drop your comment na ihe onyonyo a. Ndị Igbo anyị na-alọta ụlọ. Anyị register this organization. Anyị na-akwado our in-person meeting come May 5th. If you are not there, Nenugu, the address and every other details will be made known. If you are not there on that day, sonye anyị na Igbo ruo ụlọ. Ọ ga-adịkwara gị na mma, dịrị ezinụlọ gị na mma. Godo Chineke che n'ime ndụ gị. Aka m bụ Joe Speaker. Onye hibere Igbo ruo ụlọ. Udo dịrị ụlọ. Ogazima Igbo ụlọ ihe na-achọ n'ala bekee kwesị n'ụlọ ọkwa estate business weta ya ụlọ charity kwesịrị bido na pai were hapụ ụlọ ndị Malaysia ndị Igbo Asia biko bata ụlọ ka anyị rọọ n'orikwa shasha Igbo ruru ụwa niile gbuo jaja rute n'ụlọ anyị mechaa ọ ga-achacha Olisado ịhụnanya gị ka m na-arịọ keji n'otu n'ala Igbo wetara anyị ịhụnanya gị onye basila nwanne m nwa